The significance of the 4 market days in Igbo. Njirimara ahịa anaghị nwere na Igbo: Eke, Orie, Afọ na Nkwọ. Nke izizi bụ Eke, ọkụ. Ndị Igbo kwenyere na ụbọchị Eke ka ekere ọkụ. Nke abụọ, Orie. Ha kwenyere na ụbọchị Orie ka ekere mmiri. Ọzọ, nke ọtọ abụla Afọ. Afọ pụtara ala. Nkwọ akwenyere na ọ bụ ikuku. Chetakwa na ekwukwara m na ejikwazi ahịa anọ Igbo were agụ ụbọchị werekwa ezi ozi. Ejikwa ya ama ụbọchị ahịa. Ahịa anọ Igbo abịa n'obodo ọbụla nwere ụbọchị bụ ahịa ha. Ụfọdụ na-abụ ahịa Eke, ahịa Orie na ihe ndị ọzọ. Ụbọchị a bụ ahịa ndị obodo ahụ. O nweghị ihe ọzọ a na-etinye n'ụbọchị a dịka agbamnkwụ, ichi ọzọ. A na-akwanyere ụbọchị ahụ dịka ụbọchị ahịa ndị obodo ahụ. Ọzọ, matakwa na ndị Igbo na-abakwa aha n'usoro ụbọchị eji wee mụọ nwa. Ụfọdụ aha a na-abụ ndị Igbo bụ ụbọchị eji mụọ ha ka eji aba aha ndị ahụ. Ọmụmaatụ, ụfọdụ ụmụazị a mụrụ na Eke mgbe gboo, ọ bụkwa kịta, maka ama na kịta anụnwa adị emekebezịa. Mgbe gboo, amụọ nwa na Eke na-abakarị ya Nweke maọbụ Mgbeke. Nwoke na-abụkarị Nweke, nwaanyị abụkarị Mgbeke. Orie, Nwaorie, Mgborie, Afọ, Nwafọ, Mgbaafọ, wee dịrị gabazịa. Ya bụ na mgbe ị na-akpọ mmadụ Mgbeke maọbụ Mgborie, Mgbeke abụghị onye dị iberibe maọbụ onye na-amaghị eke ekike. Mgbeke bụ aha a na-aba n'oge gboo ma ọ bụrụ na a mụrụ nwa nwaanyị ụbọchị Eke.